Akwụkwọ ihe mere nke mbụ isi nke 16. Ha wee bute igbe Chineke wee debe ya n'etiti ụlọ ikwu ahụ, nke David kwadebere maka ya. Ha wee chụọ àjà nsure ọkụ na àjà udo n'ihu Chineke. Mgbe David chụsịrị àjà nsure ọkụ na àjà udo, ọ gọziri ndị Izrel n'aha Jehova. O wee kesaa achịcha, otu iberibe anụ na otu karama mmanya vaịnị na onye ọbụla n'Izrel, nwoke na nwanyị. O wee họpụta ụfọdụ ndị Livai ije ozi n'ihu igbe Jehova, ịgụgharị, ịrịọ arịrịọ na ikpe ekpere nye Jehova, Chineke Izrel. Esaf onye ndu nọ n'akụkụ Zekaraya, Liel, Liel, Matitiaya, Eliab, Shimaramot, Hela, Lihe, Benai na Obed-Edom. Nke ahụ bụ ngwa egwu, viola na une, na Esaf ịkpọ egwu na simbal. Benai na Lehaziel ndị nchụaja na-eji opi na igbe nzukọ Chineke. N'oge ahụ, David eburuwo ụzọ na mbụ kelee Jehova site n'aka Esaf na ụmụnne ya, too aha ya, kwupụta onye nwe ya, ma kpọọ ọrụ ya n'etiti ndị mmadụ. Bụọnụ ya abụ, too ya, ma kwuo maka ọrụ ya niile dị ebube. Ṅụrịanụ ọṅụ n'aha nsọ ya, meenụ ka obi ndị na-ahụ Jehova ṅụrịa ọṅụ. Lee Onyenwe anyị na ike ya, legidenụ ya anya n'ihu ya mgbe niile. Chetanụ ọrụ ebube ya niile nke o mere, ihe ebube ya niile na ihe ndị o kwuru n'ọnụ ya. Unu ụmụ Izrel, ohu ya, unu ụmụ Lakọb ndị ọ họrọ. Ọ bụ Jehova Chineke anyị. Ihe o kpere n'ikpe ya niile dị n'elu ụwa dum. Chetanụ ndụmọdụ ya ruo mgbe ebighị ebi, n'okwu o nyere n'iwu 1,000 ọgbọ, nke o mere Ebraham na nke ọzọ o nyere Ịzak. O wee mee ka o guzosie ike nye Lakọb dịka iwu, nyekwa Izrel dịka ọgbụgba ndụ ebighị ebi, na-asị, m ga-enye gị ala Kenan, oke nke ihe nketa gị, mgbe unu dị ole na ole, n'ezie ole na ole, na ndị mba ndị ọzọ. Unu si n'otu mba gaa na mba ọzọ, sitekwa n'otu alaeze gaa na alaeze ọzọ. O kweghị ka onye ọbụla merụọ ha ahụ, kama ọ baara ndị eze mba n'ihi ha, sị, emetụla m aka, unu emetụla ndị m tere mmanụ aka, unu emerụkwala ndị amụma m ahụ. Bụọnụ Jehova abụ n'elu ụwa niile, kpọsaa nzọpụta ya kwa ụbọchị, kwusaa ebube ya n'etiti mba niile, mba dị iche iche, na ọrụ ebube ya n'etiti ndị niile. N'ihi na Jehova dị ukwuu, ọ dịkwa ukwuu, a ga-eto, a ga-atụkwa ya egwu, ma jiri ya tụnyere chi niile. N'ihi na chi niile nke ndị dị iche iche bụ arụsị, ma Jehova mere eluigwe. Ekpere na otuto dị n'ihu ya, ike na ịma mma dị n'ọnọdụ ya. Nyenụ Jehova ezinụlọ nke ndị dị iche iche, nyenụ Jehova otuto n'ike, nyenụ Jehova otuto nke aha ya. Weta onyinye, bịanụ n'ihu ya, feenụ Jehova ofufe n'ebe dị nsọ dị ebube. Ma jijiji n'ihu ya, ụwa dum. N'ezie, ụwa ga-eguzosi ike, ọ gaghịkwa agba nkịtị. Ka eluigwe ṅụrịa ọṅụ, ka ụwa ṅụrịa ọṅụ, ka mba niile kwuo sị, Jehova bụ eze. Ka oke osimiri na ihe niile dị n'ime ya, ka ime obodo jupụta n'ọṅụ na ihe niile dị n'ime ya. Ka osisi dị n'oke ọhịa ṅụrịa ọṅụ n'ihu Jehova, n'ihi na ọ na-abịa ikpe ụwa ikpe. Kpekuo Jehova ekpere, n'ihi na ọ dị mma, n'ihi na ebere ya na-adị mgbe ebighị ebi. Kwuo sị, Jehova zọpụta anyị, kpọkọta anyị ma napụta anyị n'aka ndị mba ọzọ, ka anyị wee kpee ekpere maka aha nsọ gị, ma too gị otuto. Ka Jehova Chineke nke Izrel bụrụ onye a gọziri agọzi ruo mgbe ebighị ebi. Ka mmadụ niile sị ka o mee otu ahụ, ka ha too Jehova. O wee hapụ Esaf na ụmụnne ya n'ebe ahụ n'ihu igbe Jehova, ka ha na-eje ozi mgbe niile n'ihu igbe ahụ. Ihe a ga-emekwa ụbọchị. Obed-Edom na ụmụnne ya mmadụ 38. Obed-Edom nwa Jedutun na Hosa bụ ndị nche ọnụ ụzọ ámá.
Zadọk onye nchụàjà na ụmụnne ya ndị nchụàjà guzo n'ihu ụlọ ikwu Jehova n'ebe dị na Gibiọn. Ka ha na-achụ àjà nsure ọkụ mgbe niile nye Jehova n'elu ebe ịchụ àjà nke àjà nsure ọkụ, n'ụtụtụ na anyasị, dịka ihe e dere n'iwu Jehova, nke o nyere Izrel n'iwu sị. Heman, Jedutun na ndị ọzọ a họpụtara akpọrọ aha ha ito Jehova n'ihi na ebere ya na-adị ruo mgbe ebighị ebi. Heman na Ledutun sokwa ha, na-akpọ opi na simbal na ngwa egwu dị mma. Ụmụ Ledutun nọkwa n'ọnụ ụzọ. Ndị mmadụ niile wee lawa, onye ọbụla n'ụlọ nke ya. David wee laghachi ịgọzi ụlọ ya.